Kedu ka obi dị gị ịbụ onye Igbo? Ka anyị gee ntị nụ ka ndị Igbo si aja ajụjụ a. Ọ bụrụ sọsọ na obi dị m ụtọ, ụwa m ọzọ, aga m abụ onye Igbo. Etu obi dị m, obi na-atọ m rịkpọm, abụ m full-blooded nwa afọ Igbo. Ọ ya ka iji nwa ya ajụ? Obi dị m ụtọ nụnụ, o nwere ihe dị ka Igbo? Abụ m onye Igbo, obi dị m ụtọ na abụ onye Igbo. Ịbụ onye Igbo, ọ na-atọ m ụtọ pụrụ iche. Obi dị m mma na abụ m onye Igbo. Obi dị m ụtọ ịbụ onye Igbo. N'ezie, ịbụ onye Igbo so n'ofu ihe ọma Chineke mere m. Anyị anụla ka isi wee zaa ya bụ ajụjụ. Ọzọ wee bụrụ, gị bụ nwa afọ Igbo, obi dị ụtọ na ọ bụ onye Igbo. Nwa ị mụtara, ọ na-asụkwa asụsụ Igbo. Ka anyị gekwa ntị ọzọ. Ọ bụrụ sọsọ na obi dị m ụtọ, ụwa m ọzọ, aga m abụ onye Igbo. Ụmụ gị a na-asụkwa Igbo? Ha na-anụ mana ha ada asụ. Etu obi dị m, obi na-atọ m rịkpọm, abụ m full-blooded nwa afọ Igbo. Ụmụ gị a na-asụkwa Igbo? Ebe isi wee bịa kịta, ha ada asụ. Ọ ya ka iji nwa ya ajụ? Obi dị m ụtọ nụnụ, o nwere ihe dị ka Igbo? Abụ m onye Igbo, obi dị m ụtọ na abụ onye Igbo. Ụmụ gị a na-asụkwa Igbo? Ụmụaka m, ha na-anụ nwa obere. Ịbụ onye Igbo, ọ na-atọ m ụtọ pụrụ iche. Obi dị m mma na abụ m onye Igbo. Ụmụ gị a na-asụkwa Igbo? Obi dị m ụtọ ịbụ onye Igbo. N'ezie, ịbụ onye Igbo so n'ofu ihe ọma Chineke mere m. Ụmụ gị a na-asụkwa Igbo? Ka m gbara okwu asị ọsọ, ha ada asụkwa. Ha ada asụ. Abụ m onye Igbo. I am Igbotic. I am proudly Igbo. Ihe niile anụnwa anyị na-ekwu, anyị kwuchaa ya, o sorokwa anyị wee na mmụọ. Ma ọ bụrụ na anyị azụliteghị ndị nwere ofu ịhụnanya ahụ maka agbụrụ Igbo, ma ọ bụrụ na anyị etinyeghị ụmụaka anyị asụsụ Igbo n'ọnụ, ma ọ bụrụ na anyị enyefeghị ha omenala Igbo n'aka, maka na a sị na ihe ga-aga n'ihu bụ osi n'aka fere aka o wee ruo aka ọzọ. Dịka ị na-ekwu I am proudly Igbo, dịka ị na-ekwu abụ m nwa afọ Igbo, dịka ị na-ekwu abụ m onye dot, chee echiche, nwa gị ọ ma asụ Igbo? Ọ bụrụ na nwa gị amaghị asụ Igbo, marakwa na ị na-egbu ihe ahụ ị hụrụ n'anya egbu. O nweghị uru ọ bara gị na nwa gị bụ onye Igbo mụtara amaghị asụ asụsụ Igbo. Tụlee ya. Ọ dị mma ntị ịnụ, ọ dịghị mma ntị ịnụ. Taa bụ gboo, eme ngwa emeghara ọdachi. Udo dịrị gị. Kuziere nwa gị asụsụ Igbo.